Last off ma. Tonwa. Where are Zobia? Telerosana. Apa kwa no se ka gre me beauty pageant ya. Come on, la have phone na last one. We ko. Onye kara ụwa chidara nga bịa atọ emegre m aba atọ. Tonwa. Ela ha mani tege nya wa organic ko karo. Mba. Listen, listen to me. Listen to me. Listen to me. I want my water so now yeah for Hego Telena. Or Telegate you oji. Yeah, then I make a pardon. Listen. Be honest to me here. I want my water now. You know, who I will hold it to. Then yes, you not okay. We really want to now. Now, mammy, we want it. We really want to know how to take that. So me, you want it. Franga, so man no call water. Collateral water. Awo cham. So I'm for him. That hog you. Mba. Omanjoji. Ebe niile na-acha the same. Go. Afọ m bụ Adanna ya. Atani yonya. Elemchi. E dey for le na ekuso quick. Adị m 24. E say gini mere. Adị m 24. Yeah, lanya. Hey, Kekwani your surprise. Hey. Awa mo kra gen ko to aka wo to say ike. Akago m nka. Ọwụ stress na ọwụ afụfụ nye mmadụ. Mba. Too much stress. Mmadụ adịghị ezu ike. Oge ọbụla ị nọ n'ọrụ. Oge ọbụla ị na-arụ ọrụ. Ọ dịghị izi nna. No too much stress. Ndo, ana m enwe ezumike na ndụ. Hey, from that nonsense. Be this yours, you get out of here. I can block you here now. So I'm gonna time over. So that's all I'm with my friend. Ndo gbagharakwanu. Pagin na mmadụ ha dị ndụ. Ee ya. Ụmụnne ole ka ị nwere? Okay, enwere m ụmụnne 5. Nna gị ọ bụ onye ara? Enwere onye dị ụnyaahụ. Nne gị ọ bụ onye ara? Mba. Enwere nwanne mma gị ma nwanne mpa gị ara agbaga? Enwedị ezinụlọ anyị nwe onye ara. So, jiri mara anyị niile enwero. Ara ọ gbala gị mbụ? Never. You tell them, listen, all the kids in there, I'm gonna block you if I see that laugh from you here. Achị m uche. You when I'm asking English, and I don't want to use that thing on you here. Achị m uche. You come on in the Philippines. You got to know here. Mmadụ letra ala. Sọsọ mmadụ abụọ. Onye bụ Chichidebere investor. Ị aṅụ amụ. Chama nwa ahụ. Ị akpa aja hotel. Ya, ebe niile na-adịcha clean. Ebe niile na-adị clean ma mma. Don't show me. I think it's him. You don't know him. Mba. But the God Jesus. Mba. It's a man wine and wine. Mba. You want a vibrator?
Mba, enwe nke nwe. Ka obodo isi na-anọnyere anyị. UAE. Eh? UAE. Ka obodo isi na-anọnyere anyị. UAE. Gịnị wụ UAE? Dubai. Ịlụbuola di? Mba. Ị ga-eyi pants? Yes, na-eyi pants. Ị ga-agba akwụla? Mba. Gwa m eziokwu, ị gbala akwụla mbụ? Mba. Enweghị. Akwụla ọ nọ n'ụlọ unu? Ezinụlọ anyị wụ Reverend Father, Reverend Sister. O tere gị ọnụ na WhatsApp nwoke? Enweghị. Ara gị ọnụ na WhatsApp nwoke? Enweghị. Ị ghọọla onwe gị aka mbụ? Mba. Mba. Gịnị ka ị na-arụ? Oke, m na-alụ na mana m mụrụ aka ọrụ ọfụma. Gịnị ka ị na-arụ? Ihe m jụwa gị. Ajụrụ m gị ihe mụ. Kịta m na-alụ na restaurant. Ị nwere enyi nwoke ugbu a? Mba, m na ya esego, kwa ọ na-atụ oke asị, so ya esego. Mechanụ Chineke agba gị ọkụ. Kpaashị ashị juru gị ma n'ihu ma na fon. Wepụta n'ọnụ gị. Ya na-atụ oke ashị. Gị nwa yiri onye ashị juru n'ahụ. Ka nga agwa m sọ naanị mmadụ abụọ tara anyị. Mgbe ihu gị kara na nka mmadụ abụọ ga-edewe ihu gị otu a. Ị nọ 34 years ga-enwe ihu agadi nwaanyị tụrụla na di. Ka bịa nga agwa m sị naanị mmadụ abụọ tara anyị. Ịpịa nga isi ma mpit ọtụ na edinit. Mmadụ abụọ nke ole tara gị. Ekwu oji chere Chineke agba gị ọkụ. Tara nga agwa m naanị mmadụ abụọ. Yicha bansa na Dubai bịa nga bịa agwa m naanị mmadụ abụọ. Ei, lewe ihu gị otu a. Were ihu gị fesi otu a. Fesi ihu gị otu a. Lewe anya ebe ahụ fesi otu a m fesi. Masị ịkpara ihu nwoke. Mọzụ isi from nga jụchaa gị nga gị bịa nga agwa m sị ọ na-atụ asị. Broda, abụ m nwaanyị. Onye wepụrụ ọta ga-ewe wichi nwaanyị bịara nga agwa nwoke ibe m gịnị atara na mbụ onye asị. Gbahụ gịnị ya bidoro ya na-ata gị ebe asọ onye asị. Ọkpụ nne ji akọndem onye ọwụrụ unu na ha mekọrọ ihe. Imegide ihe wit mmadụ onye ahụ pụọ na ndụ gị ga-emechi ọnụ. Don't condemn that person. Chineke agba gị ọkụ. Ọwa aka na ọ ga-awụ mkpa enyi di gịnị asị echi na-aga ịpụta kọtọsụwa ya. Mba, ọ bụ ezigbo m. Chere. Ọ bụ Ị ṅụọla amụ mbụ? mba. Gagidele n'ụzọ mbụ gị nara fenti. Eh? Ị gagidele n'ụzọ mbụ gị nara fenti. Mba. Ị ga-enye lodi mkpu ị na-eti. Ọ bụ na o mesiri m ya ike. Ị ga-enyo m jụrụ gị otu esi eme gị ya. Ị ga-enyele mkpu ị na-eti. Okay. Genotype ọ gị? AA, sir. Ha? AA. Ị na-pronounce AA. Ara ọgbaga gị? AA. AA. Blood group gị? O positive.